Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Chinonso gachighara n'ụlọ ọgwụ wee hụ ebe nne na nna ya na-akparị nkata. Nke a tụrụ ya n'anya n'ihi na ọ maghị na nna ya ga-ekwu okwu ọzọ. Nneọma na-enwe aṅụrị na-ekwu na ọ bụrụ naanị otu ahụ na Chukwu azana ya ekpere. Nwanne Ozu na-asa ozu ahụ ka Ejike matara na nwanne ya nwoke nọ na nnukwu nsogbu. Ọ gbara ụzọ ụtụtụ buru ụgbọala ya si Ọnịcha bata obodo ha bụ Amụdara wee gaa n'ụlọ ọgwụ Chikaọdịrị nọ n'ihi na o wutere ya nke ukwuu, tinyekwara na ọ bụ ya bụ nwanne ya n'elu n'ala. Mgbe Ejike batara n'ụlọ ọgwụ, dọkịnta gwara ya ka o wetuo obi ala n'ihi na o nweghị ihe ga-eme nwanne ya. Dọkịnta gwara Ejike na ọ ga-akwụ $2,000 n'isi Chikaọdịrị wee kpọrọ ya laa n'ụlọ ha. Ejike manyere aka n'akpa kwụọ ụgwọ ahụ. Ejike nwere mwute na nwanne ya agaghịzi aga ije ọzọ, mana o nweghị ihe ọ maara ọ ga-eme. Ka nke ahụ gachara, Ejike rịọrọ ndị mmadụ nọ ebe ahụ ka ha nyere ya aka dọnye nwanne ya nwoke n'ụgbọala ya. Ejike nọ n'akụkụ ụgbọala na-ebe akwa ma na-akasikwa onwe ya obi n'ihi na ọ bụrụla okenye. Ọ jụrụ onwe ya ajụjụ sị, ọ bụrụ na okenye dị ka m na-ebe akwa, kedu ihe ụmụaka Chikaọdị na nwunye ya ga-eme? Ejike hichara anya mmiri buru nwanne ya lawa n'ụlọ. Ka ha ruru ụlọ, ndị mmadụ bidoro bịawa n'ụlọ ha maka ileta ha gbasara ajọ ihe dakwasịrị ha. Ọ bụghị ihe ọbụla na-egbu amụma bụ ọlaedo. Ọ bụ eziokwu na ndị mmadụ bịara ileta Chikaọdịrị, mana ụfọdụ bịara ịmata ma ọ nwụọla, ebe ụfọdụ bụ ndị ọ na-ewute. Anyị ga-amata na ihe ọbụla mmadụ mere n'ụwa na asịrị ga-adịrịrị ya, mana onye sitara o buru n'isi ya. Gbanịa ka anyị chọpụta ihe merenụ. Ndeewo.